Yeah.
ngirigiri bugweze mmadụ ka eji aka ndebe mmadụ ka ndebe ego ndụmọdụ nke nna m nyere ọmụ okwu nke nna m gwara ọmụ ọsụngube bụ mmadụ n'ụzọ ọgụgụ nnaka ndị ewe anya ụjọ amatọ ya na m ga-atụkwasị obi na Chukwu ọ dịghị ikpe ọbụla aka eme m ụwa aja ọgụka na-elezo onye kwenyere n'udu mmiri ibe ada amaghịze ebe nne ya nọ n'okwu onye sagide na-arụghị nke obodo osi agbanye ukwu ewe omigbe onye na-achị ya agalụwale onye ọbụla anaghị ya agalụwale onye ọbụla anaghị ya onye si n'ibe dị mma dọrọ ya mmanụ garụ ya anya kala ka dịrị ngwụrọ onye ọbụla na agalụwale onye ọbụla anaghị ya agalụwale onye ọbụla anaghị ya onye si n'ibe dị mma dọrọ ya mmanụ